Prince Onyekachukwu Tony Major of Africa Abiam kankolu nutata n'ọkwa n'ego bụ nsogbu ndị mmadụ ọ bụ gịnị bụ nsogbu ụwa ego bụ nsogbu ụwa ọ bụ gịnị bụ nsogbu ụwa ego bụ nsogbu ụwa ọ bụ gịnị bụ nsogbu ụwa ego bụ nsogbu ụwa ọ bụ gịnị bụ nsogbu ụwa ego bụ nsogbu ụwa maka na afọ ndị mmadụ na-ata n'elu ụwa kalịgo ego bụ nsogbu ụwa ọ bụ gịnị bụ nsogbu ndị mmadụ ego bụ nsogbu ụwa ọ bụ gịnị bụ nsogbu ụwa nwa ego bụ nsogbu ụwa ọ bụ gịnị bụ nsogbu ụwa ego bụ nsogbu ụwa ego bụ nsogbu ụwa ego bụ nsogbu ụwa hayi ego bụ nsogbu ụwa na-ekene na ndị mmadụ atagbugo onwe ha n'ahụhụ n'ụwa ebe obodo na-agba wibaro alele ebe obodo na-alụ haikila alele ebe obodo mmadụ na-egbu egwu simenti n'agha ebe obodo na-emi aja na River Niger ụfọdụ mmadụ na-agba ọkada ma kọndọktọ ụfọdụ ụmụ nwanyị na-agbazi egwu elindopa na kolota akụ na akaligozi ebe niile ma nwoke ma nwanyị nwoke na-apịa ọkụ nwanyị na-apịagwu ọkụ ụfọdụ mmadụ na-alụzi kidinapa ma nwoke ma nwanyị inebe anya n'ego bụ nsogbu ndị pastọ wayo akaligo ụwa niile ndị pastọ ndị wayo kalịla akali inebe anya n'okwu ego n'ọkwa na ego bụ nsogbu ndị mmadụ n'ụwa nwa ndị dibịa wayo akaligo dibịa wayo inezi anya na ọ bụ nsogbu ego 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 naba ụwa tọrọ ụtọ maka Chukwu ego na ụwa dị mma ego nabazie ụwa tọbakwa n'ụtọ maka na ego na n'ụwa ndị mmadụ akwụsịzi igbu onwebe ọ bụ gịnị bụ nsogbu ụwa nwa ego bụ nsogbu ụwa ọ bụ gịnị bụ nsogbu ụwa ego bụ nsogbu ụwa ọ bụ gịnị bụ nsogbu ụwa nwa ego bụ nsogbu ụwa ọkọdị ego bụ nsogbu ụwa ka njezie ka njeke n'ezigbo ụtọ oyimọma Prophet Lily Moore onye amụma Lily Moore na Poland owu nwata nna ya ji nwee gbanwee onwe ya Prophet na Enugwu na Ụmụnri ego bụ nsogbu ụwa Lily Moore nwe moka ego bụ nsogbu ụwa onye amụma Lily Moore ego bụ nsogbu ụwa o ji mmiri na-abụ agwọ nyanya ego bụ nsogbu ụwa Prophet
Prophet Lilimo Eze Omogo na Holland onye amụma nne ya ji nwa gbanwere onwe ya ọnụ mekene gị Prophet Lilimo Wemuka Prophet Wemuka ezigbo mmadụ n'Enugu ugwu n'ụmụnri ovu nwanne ya ji nwa gbanwe onwe ya o ji mmiri na-abụ agwọ nyanya I throw a salute to some Kanje n'ezi boy mama my chairman Prince Ezennia one na Malaysia ego bụ nsogbu ụwa Eze Omogo na Malaysia ego bụ nsogbu ụwa onye ọmọ ya adịla mma ka ịbụnụ ego bụ nsogbu ụwa Managing Director J&B Restaurant ego bụ nsogbu ụwa Nwana Kena Ifu Cliff Nwasi Imo State webewa ego bụ nsogbu ụwa kedu maka Ejika George